Ah ah. Are you angry? Iwe ọ na-ewe gị? Asị m, iwe ọ na-ewe gị? Are you angry? Are you hungry? Agụụ ọ na-agụ gị? Asị m, agụụ ọ na-agụ gị? Okay. Are you thirsty? Agụ mmiri ọ na-agụ gị? Mmiri ọ na-agụ gị? Mba. Okay. Are you okay? Ị dịkwa mma? Ị dịkwa mma? Hey. Don't worry yourself. I should not worry myself. I should not worry myself. Okay, guys, how do you say "don't worry yourself" in Igbo? Don't worry yourself. Dere anyị n'odozi. Cheta, tinyere anyị aka na ngalaba okwu, gbasa ozi a ma sonyere gị. Oya, mepe.